Hello, good day, sir. Yeah, good afternoon. May we meet you? My name is Kingsley David Okoro. Okay. Okay, this is Adamazi TV. Are you from this community? No, from Obinkita. You're from Obinkita? Precisely. Okay, but all in Arochukwu? Yes. Okay, please, sir, may you tell us, can you tell us what's happening here today? What is happening here today is our masquerade. Here is Ekpo. And I believe that this is the last masquerade so far. We believe in Ibom people, and this is the last masquerade so far, and it's very, very interesting. You can see everyone is here. All arrows are here. Okay. And what do you have to say about Ekpo Masquerade? The Ekpo Masquerade is our culture, which we love so much. You can see that most people that are coming down to Aro during festive period like this, just because of these masquerades. All right. Thank you very much for your time, sir. It's a pleasure. One love. Yeah. We love Adamazi TV. Yeah, please do well to subscribe and share the link to people who might like the content. Thank you. Mazi Ndewo. Mazi anyị Ndebu Adamazi TV. I na connect all African communities to their roots. Biko Mazi, in wiki gwatu anyị ihe na-eme ebe a taa. Taa nwa wo 3rd January.
Ibom eburu tutuire Ekpo taa anyị na-egwu ọwa egwuregwu anyị dị mbụ na-egwu anyị na-egwu egwu si ike nzu ụwa ọwụ set anyị wesara tọda na Ibom adịghị abụọ ya mee anyị ma na-egwu ihe awụdị kọọ rut arụ ọwa Ekpo bikọs egwuregwu ụmụ okorobịa anyị ma na-egwu ya agaghị na-egwu ka anyị ma na-atụrụ ndị iche Ekpo mmanya ọhịa okoro ụrụ sọrọ duru anyị ọhụ ya Mazi ndewo. Ndewo. Mazi biko anyị ndị bụ Adamazi TV. Biko ị nwere ike ịgwatụ anyị afa gị? Aba m bụ Maazị David Ụba, nkwa na onye Ibom, onye ndị ike compound Ibom village. Ihe ahụ ifu ogo anyị ka a na-ete Ekpo ahụ. Ndewo Mazi. Mazi nwere ike ịgwatụ anyị ihe na-eme ebe a taa bụ 3rd of January. Taa bụ Ekpo Ibom Day. Ibom arụ n'ọha na-abịa Ibom ile Ekpo tọd sọkwa na ihe a na-eme ugwu ile anya ga-efu ma arịa nzụ ndị niile kwuru onwe arụ n'ọnwa n'oge Ibom ugbu a. Ok Mazi biko ndị a ozi nwere ike izi ụmụ arụ nọ na mba dị iche iche na-ele ihe a na-emebata. Ozi nwere ike iziwewo art and culture, our culture, our heritage. Anyị amekwe ka ọ nwụọ mi na-ekpe chọọchị omi na-eme omenala nke a gbasago nke awụ art and culture ihe anyị ejiri mara arụ so onye nyema na-asọpọtụ ya na-abụ na ọ na-aga n'ihu. Ndewo Mazi.
Africa.